UGWUMBA. Ofu ihe eji mara ndị gọọmenti na-achị obodo anyị a ma ndị federal ma ndị steeti bụ na ọ na-atọ ha ụtọ ịmalite ọrụ mmakpe ọrụ iberibe maka ọrụ ga-aba uru mana ineche anya iburu ozu enyi n'isi ijiri ụkwụ na-akpa abụzụ mmadụ nakọta ọ gakwunite ihe ka ya mgbe ụfọdụ ọ dabụ na ọka ha nọ na ha enweghị mgbe e nwere atụmatụ na ihe a ebidoro na a ga-emechanye ama mụ Jizọs na onwe na-akwụ nsọ sịrị na tupu ịmalite ụlọ na ị kwesịrị ịnọ anasị ego one ka ụlọ a ga-eri ejima ego ahụ kpatara o ji bụrụ ndị be ya anakọtasị na onye a na-arụ ụlọ ya wanye 1 blọk tata anyị chọrọ itinye anya n'ihe na-eme n'ọtụtụ ebe n'ala Igbo na ebe ndị gọvanọ na-achị anyị nọ. Soludo Nwamgbafọ malitere ịrụ airport nke ịbụọ nke Anambra State. Ọ bụ eziokwu na nke mbụ na aka kwesịrị ikpe aka ka ọ rụwa ọrụ karịa etu o si arụ ugbu a mana abịa hapụzie ya mmalite ọzọ airport nke ịbụọ arụchabeghị ụzọ niile kwesịrị ịrụ esi aga ya bụ airport o wee malite ya kịta ọ na-agarị Ahịnze Chukwu. Ihe anyị na-ama ha bụ mgbe a ga-eji rụchaa ya. Ihe ọ na-akọghara anyị bụ ego eji arụ ya ọ dịkwa. Gọvanọ Ebonyi steeti, gọvanọ chiburu Ebonyi steeti bụ Minister of Works tata nwanne anyị nwoke David Umahi rụrụ airport agadaga airport ọ rụrụ na Ebonyi steeti rugwe tata ya bụ airport echeghị m na ụgbọelu dara ebe ahụ eruo n'ịtọ mana etinyere nde kwuru nde maọbụ njeri kwuru njeri naira n'ime ebe a nọ ya bụ Chimaroke Nnamani nwanne anyị nwoke ebe a nọ n'Enugu steeti mgbe ọ bidoro nke a kpọrọ International Conference Center onye mechara rụcha ya bụ ihe bụ Mba gọvanọ Mba na-achị ugbu a maka na mgbe Sullivan Chi mepụtara o negharị anya si na nke a Mba nke a dịka ihe na o mechakwa gburugburu pụta nke ya gburugburu enweghị etu anya o si gbasịachaa wee dị mama m ka ọ na-atọ ndị be anyị ụtọ ndị na-achị anyị onye pụta ya malite nke ga-abụ na a ga-akpụ ya n'iwu ka ọ bụ n'afọ ya ekwukarịa na amaokwu ya bụ na o ruo na mgbe m ga-akpọbata ọkụ aka m mụ na ya na-anọ n'oge ime obi nke ụbọchị tata. Biko ọ bụrụ na ị ga-esonyere anyị onye ọbụla kwesịrị ịma na onye mụ na ya na-anọkọta ọnụ mgbe niile bụ Epetike ndị Igbo ka ọ bịajiri ọnụ ebe ike na onye agbụrụ agụ Epetike nwoke telete ịkara ka nna m ndewonu Epetike anyị bịa ọzọ taa abịa n'ala Igbo ịma etu anọ kịta amaara m na ihe ego m zuru bụ ịrụ ihe dịka bọngalo nnọkọta nga tinye isi buru soro ofu plan na ihe na ikekwe n'ime Lagos Island bụ na ya ndị be m eme ihe na ego m ama m zụcha ime foundation ị ga-agwụnahụ m ya bụ ihe na-eme na ndị ọchịchị anyị. Ya bụ airport Soludo na-amalite ugbu a ebe ahụ ka anyị chọrọ ibido tinyewe ọnụ gawazie na ihe ndị ọzọ ya na ya so tiegodo ya bụ okwu ọnụ. Ndị be anyị ekene m ọnụ nke bụ eziokwu bụ na airport Anambra State nke Ụmụeri ya bụ nke mbụ a na-arụ Chief Obia na-arụrụ sọsọ APs bi na-ada ebe ahụ United Airlines daa na ịma nna oge emume like etu akịta agbara Easter maọbụ o nwere ike once in a while achataba ya achataba o wee daa enwere patronage there. The airport alụrụ ya standard that's not world class ka ọ bụ na even na plane nada n'abalị ruo even 2 AM na plane nada na mana plane nada bụ once in a day so the underutilized. Suddenly Soludo chielu under one na ndị ikeri ọnwụ for reasons best known to him mana o nwere something the underlying factor there na obi anọ lụrụ airport ahụ na obi anọ sevuru ego wee ruo airport kwecha ịma na-ego Peter Obi save na dollar ka ọ convert wee ruo airport ọ gwakwuru ya ndị gọvanọ Kano steeti na Obian Soludo wee kwado ije ruo airport ọlọkwọrọ nlọ onwere sevutere ya and another thing airport ọ na-eje elu kere uru ọ bara because nke dị adịrị izubeghị uwe na-eje ịrụ under one n'ịkpa ịmana ihe a bụ ihe gbazigara ebe na prọfesọ ka ọ bụ of economic so ebe na economy na onye nwa bụ ọkacha mmarụ so why is eji waste ego here etu a Ugwumba isikwa nkwuo na mmasị dat na ọ na-abụ onye ba na gọọmenti fuo ego karịrị ya nụ
ọba n'isi brainwash obodo ya na resolve very well ihe obodo na mezi ebe to obodo sinado mana gọvanọ nke a afụ na ego na CBN enwere ụdị ego dị na Naịjirịa ọ na-afụbeghị anya kedu ego Anambra ga-eji karịa ya isi nke CBN nwere ndị na audit ndị na-eso nya mpanya because as onye Igbo ma ndị Hausa ma ndị Yoruba nọ ndị him oge ọbụla mebi a na-etiri ya anya aki ama nje to as a governor ọma ya ka ọmajiri because na ihe na na-eme bụ nyanwa ma commissioner ma gbogbo ere ihe na pass obana table ya ka stopụrụ so ma say that so nya amadi no ihe ma na ihe ọ na-eme work ncha nke report ahụ zero ị mara ọkụkọ na-egbe buru ya abụghịkwa ka egbe hapụ ya maka ọ mago na ọ ga-aba na afọ egbe na ụmụ ya na ụbọchị ahụ kama na ka ọha n'onu ya ka amakwarụ na o bere akwa ewerugo ya bụ anụkwara m na asụchasị ya na ya bụ ebe ebidogo ọrụ ahụize Chineke mana ihe ọ bụzi bụ mbọsị a ga-eji rụcha ya afọ a ga-eji rụcha ya maka na amaara m na enwe vidio ekiriri mbọsị a 10,000 housing units ekwuru na a ga-arụ ma m na-arụbeghị ya na nke agwa na first tenure anachụta n'ebe a ya arụ ya ya bụ kedu ihe na-eme anụkọta ahapụ ọkpa mbe kpụrụ ọgwụ osisi n'ụdị na ị ga-afụcha ihe ọ bụrụ na ịjụọ m asị m na sụsọ ego ahụ eji wee sụchasị ebe ahụ m marakwa na a ga-ahapụ imirikiti n'ime ya ka ahịa tochie ya ịjụọ m asị m na ego ahụ eji sụchasị ebe ahụ zuru ịga mepee ụmụ agrik hub ụmụ agricultural sites ebe ndị mmadụ ga na-akọ ugbo ọ bụrụ na nara n'iyi ọ bụrụ na tọgbọrọ na nkịtị kama ndị Fulani na ndị ọzọ ndị egwerima ga-aba n'ime ya garuo kamp e bụrụ na ewepụta ya na gọọmenti gara ebe ahụ sụchasịa ya sị ọ bụrụ na ike dị gị ịkọ ihe gị nata a ga-enye gị otu eka ikwuo ihe ị ga na-akọ chọrọ uwe ego ị ga-afụ na ụmụaka be anyị n'ike dị ha ihe m na-akọ bụ na ego ahụ eji sụchaa ya asụcha ọ bụghị ego eji arụ ya na ego eji sụchaa ya zuru imepe ya n'ofu ebe ọ bụrụ na ndị ike ri ọnwa ahụ emepe ya ka ndị obodo nwee ihe ha na-eme ya anyị maara na ọtụtụ ihe a na-akọpụta dịzi ọtụtụ n'ala Igbo kịta ma kukumba na ọtụtụ ihe ma karọt asị na ọ dị etobu n'ala Igbo ọ na-eto kịta mana ka ọ ga-eji bụrụ ịhapụ ihe gbasara ihe ga-emetụta ndị mmadụ ị na-achọ ịga rụọrọ anyị skyscraper ebe anyị na-arụbeghị bungalow ebe ka anyị ọrịkwa ndị ama Ugwumba jie brek ejigo m brek the hydraulic the shop the hand brake esi ego eji su that place mana that place bụ farmland ndị mmadụ because he had got 3 towns ka a na-ala ahụ rice dị ebe ahụ kukumba dị ebe ahụ ndị nwe mgo protest ihe bụ farmlands ndị mmadụ ka eji ekochakọ ihe niile dị na ya ndị obodo wee na-eti mkpu and ihe na-atọ ndị ọmụghọ bụ ndị ọmụghọ wee na-eti na ha ma ezikwo na ego na second tenant Soludo gbakọ ego nye 10 million nye asị onye nke fasa ọbịaka thank you ọ gwara ha na ọ bịara rice na ma akpụ ihe na-akọ that place caterpillar bịa kpochakọ ha ncha niile iyororo so isi na-asụchasị ya na-asụ gị ọrịa na farmers na-eyuzi ya na ihe amazi bụ keru kpatara ha ji wee je medati na emerụ nke nwaanyị ahụ and ka maka weddings ka na-aghọta o nwere ihe ọ na-ekwu mbụ Ugwumba ọ chọrọ ka politics si n'aka ndị gọvanọs ịmana ị na-ekwu maka ICC center arụ na Bono nke arụ na Anambra State nke na mgbe Ifeanyi Uba dị ndụ Ifeanyi Uba si dat na ọ bụrụ na ya bụrụ gọvanọ ya convert that place to trade fair ya ụdị trade na Lagos ka ọ bụrụ market because ihe obia n'ọlụ bụ gigantic edifice mana ma one problem dị na suzi ihe na-atọ ga-emego na ya kịta mba orughị nọ mgbe Soludo jee na nwe nwaanyị ji eme fashion parade ebe ahụ ofu emechakwa nwe nwaanyị bịa part 2 emecha ọkpọ ndị pati memba eme pati ka ha bịa amamihe ihe mere na ndị pati yapụga nke nọ bụ na ọ dịkwa mgbe ndị eji egba nta maka amụgidezi ma ụzọ ma ọsa bidozi ibido place ana ọ sị na ya arụ ọmago maka plot fọlọ ebe ahụ ọ sị na ya arụ 11-story hotel edifice na the same plot na ihe na-abụ kezi uru Anambra State na-enwedat na eji na-alụ ICC center ahụ o nwere uru ọ bara Anambra State ọ ha generate ego rather ọ na-crop the town ọ ya dị decade very soon because na ọchịchị na enwe bigo n'ime the place and he don't care ị na-achị isi na ya arụ hotel 11-story building nke alụ na Ọnịcha side Kerafas market mere mmechi Shoprite dị na GRA Ọnịcha
o mere one powerful hotel Peter Obi lụgbara mgbe ahụ lụgide ọlụchago ọfọzọ furnish na ndị otu ya obi na ọgbakọta wee were nye cardinal developers and cardinal developers ihe kwuru na the ten kind of na-adachi ọ bụrụ na etinye rukwudu 2 million ewee tigbe mgbu ndị a si n'ọsọ hapụzie ọ dị eta ha lụọ tata a na-amụghọ na kidnappers ebi n'ime na ndị ohi ebizi n'ime ihe na oge bụ mighty edifice n'Ọnịcha. So mgbe ha na-alụ these projects fa ghara ka efinish ya maka nke na-ekwe mgbe efinish ya fa na-ebido project anyị finish anyị na-ebido project bụ alụọ ya asị that na sunk na in maybe 30 billion n'ime nka sunk in 40 billion n'ime nka nobody will account for that money. So ọ bụrụ finish project in hotel alụ na Peter Obi na Agụlụ Agulek Hotel. Already a wonderful project. One of a commission ha wepụ Obiano commission ya e were ga-enye ndị hotel na mmadụ ndị na manage Sheraton ụmụ hotel manager nyere ha ruo na feruo enye nke ọzọ feruo the place elevate kwana to in fact sometimes government ihe na-eme bụ ka onye aka waste ego people not ka onye aka generate ego. Biko ya bụ ihe na-agba anya mmiri na ọ na-abụrụ ndị be anyị amaara na anyị na-azụ ahịa na anyị nwere ụbụrụ isi eji azụ ahịa eji atọ ọnụ 1 naira to 5 naira eruzie ebe ahụ anyị na-eme ka ndị dara iberibe dịka ọ na-ekwu kịta ọ na-ekwu Anambra mgbe ụfọdụ ya ekwute Enugu etu a ka ọ dị na steeti niile dị n'ala Igbo na Naịjirịa niile mana ebe gbasara ya bụ nke na-eme n'ala Igbo na a ga-abịa kịta nke onye nke a bidoro ịma si ka ịrụrụ gawa n'ihu n'ọka ibido nke maka airport nwa mbụ agbaghị ejeghị ije asị nke ịbụ ya gbawa ọsọ wee mebie ihe ndị mmadụ ji arachapịọm ha ji aka ha na-eme na-arachapịọm mba ọ dịghị na mma asịkwa arụ na ofu ihe na-eche bụ na ọ dị ka o ruo na mgbe a ga-eneba anya n'ihe gbasara etu esisi na ana niile ba na gọọmenti ọkachasị ndị steeti maka onye ahụ ihe na-eme steeti gọvanọ nọkọta ọmakanite ofu na be anyị kịta egbuoneri ọtụtụ ndị mmadụ na abịara were a ga-eji rụọ esut campus esut bụ Anambra State University ewere ya na be anyị thousands of plus ewere a ga-eji ruo ihe na ibu na nna m dị n'ime arụ ebe ahụ gaa mechaa ndị state valuers mechaa ihe na rugwe tata enweghị ihe arụ n'ime maka na ụlọ elu na-aba arụrụ mgbe ahụ a hapụrụ ya ọ ndị ochie na ndị ama ndị ike dị bụ ha bi n'ime n'ebe ahụ na-agba nta then kedu afọ ebe a nọ wepụta buru ya na-abịa ha na-agba anyị rụọ ya under 2 years buru law school gaa na be ha rụọ ya under 2 years nke be anyị enwebeghịkwa mgbe anọkọtara si na a ga-enye anyị kọbọ eweruzie ya kịta nyefee ndị estate developers n'ebe niile ga-abụ esteti n'Enugu ndị be anyị naghị eshi ọwụ kịta na eshi ọwụ enwere onye nke eniri ọnwa na-abụọ gara aga maka ọgụ ebe a na-eme hapụrụ anyị anaghị ya bụ na ama m ihe na-eme ndị ọ dị na steeti ọbụla gọvanọ Ebonyi steeti onye nke ọzọ nwere anointing ịrụ flyover rụchaa rụọ ma nke ụchịcha na ngwere na-agba n'enu ya na-enweghị enwere ike ịgafewe mmadụ okpuru ya ma n'enu enwere ike tupu ifu moto ruo ihe dịka nkeji 5 mana onye nke apụtakwana kịta na ga bido ofu flyover ekweghị ịrụcha maka onwe ha anointing amakwụrụ m ebe anointing nke onye nke ahụ ya bụ na ama amụ ihe na-eme mgbe ụfọdụ ọ bụrụ na a sị na anyị bụ ndị Igbo na anyị nwere ọgụgụ isi eji azụ ahịa anyị kwesịrị ịdị na-egosipụta ụmụ ihe ahụ gọvanọ Soludo Ahịnzechukwu anyị na-etoghị na isoghị na ndị na-ebigbu ji ibi ego egbu steeti mana na airport anyị si na ị na-arụ anyị ama ha osoghịkwa na campaign promises osoghịkwa na campaign promises maka ọ bụ na o kwuru mgbe ahụ anyị kara ịjụ ajụjụ kịta enweghị ike ịjụ ajụjụ ya bụ anyị ji nọ n'ihu akwụkwọ nakwa ebe ndị ọzọ dị iche na-ekwusi nwoke m ebe anyị na-eme kedu ebe ị dewere ego ya ebe ọ bụ na ndị arụrụ arụ afụrụ m mbọsị a n'ihu akwụkwọ na steeti secretariat ọkwa dị kwuru ebe ahụ emezighị ebe niile bụrụ ndakpọ ọ bụrụ na emeziteghị nke arụrụ arụ bụ nke dịghị na agada ka ezi etu ị ga-esi ga rụtakwuo ọzọ tụnyeru ọ dị ka anyị na-ebe akwa na Buhari nke a ntị na-egbu na ọ na-ebi ego onye nke apụta n'ụgwọ eze na ọ na-amụ amụ n'ihe gbasara ibi ego maka na o nwere sineti bụ tupu ọ na-akwụ ụkwara si na ya chọrọ 6 billion or 10 billion na dọla asa na arịa na aga biri
and ndị ga-ebinye Nigeria ego ka nkụ even ma ndị ayịyọ nọ na Saudi Arabia nwere ike ibinyecha ego of course maka ha ma na oil anyị dị ya bụ na ana m akwụ biko nụ ọ bụrụ na e nwere etu a ga-esi mee ya Soludo ine anya na airport ahụ na ọ bụrụ na ọ ma nkweghị omume maka amaara m na ịma arụcha airport a ọ bụrụ na isi nọ asị ka anyị tie ya n'aka airport a ịma arụcha ama m ebe isi ebute ego eji arụ airport ama m ka ọ na-abụ epetika ọkwụfugo nke ọ na-abụrụ a commission up to 5 times na arụchabeghị arụcha asị na nke a phase 1 aga mee commission ọ dịka second Niger bridge a commission godo Ikegwu tutu ruo kịta arụrụchara eruru ebe arụrụ ya hapụzikwa ya ebe a ya bụ na amaghị m biko nụ epetika ị ga-apịachi ọnọdụ biko ama m biko before iwe agba ndị audience ma gekwe ntị ka anyị gwago nke Anambra ka kakwa mmụọ na o nwere sonwe ezu akpara na-amụtọ gọvanọ chịrị Abia steeti nke ikpeazụ si na ọ rụrụ airport rụchacha airport nnọọ airport bụrụ gadagwa airport new gọvanọ pụta na-achọgharị ebe alụrụ airport nwanụ ebe afụrụ airport a na-asị biko si bịa tụwa aka ebe mebụ na m n'ọnụ ime mkpọ karịrị ya ọ na-arụgo ego ma ego airport were everything mana airport adịrọ existing on the ground nke a sị na atịrị 10 billion exactly onye nwa ihe ruru ofu flyover for 8 years ndị mmadụ tiketa mkpọ sị flyover gbasara unu ndị ọ na-achị achị ka ọ sịrị flyover gbasara unu onye si na nwaanyị mụọ nwe nye 500 naira nye 500 naira na 500 naira bụ nnukwu ego na ndị Igbo nọ ịmara na onye Igbo nwere ike iburu ahụekere pụta n'ime ahịa weta uru ihe dịka 5,000 n'ụbọchị ka ị na-achị ya na 500 bụ nnukwu ego ọ 500 ka nwunye ya ji mụ nwa dịte mbụ imadrizm ha ji eme ihe bikos na ndị be anyị ada concentrate anyị ada ajụ ajụjụ imekịta sị onye saịdị anyị ka ọ bụ a na-eprotect na onye ụka anyị onye saịdị anyị anọkọta one day mmadụ achịcha otu ọ na-achị ọpụta ndị ọchị na-akpa ya piketin epiketi godi enwe obere bụ onye mee everything ekwesịrị ime ka ọ jụgoro onwe ajụjụ na nadụka ndị etegolola bikos na ihe ọzọ gị mee n'ala Igbo kịta ịpụcha gọvanọ ọzọ gị mee ịpụta sineti ndị mmadụ atụere gị ọ bụ na atịghara itiere gori egoro onye mara ọ bụ na o nwere ụdị olu ahịa a na-agụ ịma mpụtazi ọzọ bikos eje na kọmuniti n'ebe ezigbo ekpere ma kọmuniti anaraghị rice asịghị ijebego ezigbo na ọ bụ na atịnyeghị ogi mana onwe ya gbapụta ama pịọ wọta onye pụta ebu onye pụta just eji iji egodie odugodo ụwa anya na-achọrọ gị achọ ebetighị m ofu ihe na-eme ịma iruo n'ala Igbo imirikiti ebe n'ala Igbo except ma ọ bụ ebe opposition dị strong ada ajụwu gọvanọ ajụjụ dịka anyị nọ na Lagos mgbe a bidoro mmemme a na NTA 10 Lagos ịmaga mmemme dị agha gọvanọ bịara ma ọ bụ onye ọbụla welitere isi bịara afọ ha na iji microphone ị nwere ike dolite mụrụ ị ga-akwanyere onwe ugwu mee ya etu esi eme ihe ọ ga-anọrọ ana kwuru ofu ebe ka a jụọ ya ajụjụ ijugide ajụjụ o ndị otu e ga-ayọwazi gị biko sị mba na nwere ebe ọzọ na-aga ejiri nwayọ mana ịwa ya wa n'ala Igbo na iji microphone akwụchi gọvanọ achọrọ m ka m waa ya na ọchịchị gburugburu ndị otu ya dom m nọrọ n'azụ na-aba n'ụdị ka onye isi n'onu m wee mara na ihe ọ gwara ụmụaka ka ha na-eme maka na ọ maghị ihe a ga-ajụ ya all the media ihe na-ewu ewu apart from social media pụtara kịta ihe na-ewu mgbe ahụ bụ state media mana iruo na some states even their state television house like agago m na ABS Ọka ihe a na-enene bụ channels of course ha tinyeghị TV nke ha TV ọ na-eme ihe na-eme ọ na-eme ka ihe na-ezo mmiri ezi ọnya nwoke Uche Nwora bụ ihe pụtara mmetụ eme ABS ọgbagonitetụ dịka ebe a na-eme ihe na mana ihe ha na-ajụ bụ na ọ bụrụ na ndị midia bụ ndị kwesịrị ịjụ ajụjụ anyị na-ekwu okwu ya na-ekechiri ha ọnụ ma ọ bụ na agụwa na onye ahụ too much nke bụ na o ruo na ọ ga-achọ ọ bụgoro 2000 a na-enye ka ya fụwa ego moto ya gbara tata ịfụ hụnụ na ajụjụ a narụ bụ agụụ butere ya bụ na nsogbu dị mana ọkwụfụ ihe a na-eme na be anyị o rugo mgbe anyị ga-atinye ọnụ maka na ndị Igbo ọ bụrụ na anyị kwenyere na anyị maara ihe anyị nwa bụ ihe kwesịrị ịdị na-egosi ndị ọzọ etu esi kwesị ịchị ọchịchị ahịnze Chineke maka onye dịka Peter Obi maka achọ good example of good governance akpọ Peter Obi achọ ịkpọ na a na-enye award for the best governor nka ma mmadụ ịchị ọchịchị n'egwu Chineke na ịkwụwa aka ọtọ a ga-ebugodo ụzọ kpọ Peter Obi ọkwa from Masisi not ndị elites because elites
na governors forum kita ex governors forum akpọ Peter Obi ndị governors onye na-asa passport Peter Obi n'ezo mmadụ ka ọ bụ maka na achọghị onye dị righteous onye ka akwụ ọtọ ihe na-atụdobe bụ kedu ekpere m ibe ha ya eje nụ ị ga-emebiri ha ebe ha si eri epetike ka mmadụ gakwara ị ga-agwa aratọrịa e nwere ebe esi eri ihe dịka security votes amaghị m ka ọ dịkwa na constitution ruo tata mana a na-ebuba bilion ọnwa ọbụla eburu bilion ọnwa ọbụla eburu bilion a na-agwa anyị sị anyị na like ilu na presidency enwere mbọsị akpọrọ ego one eji eri nri na kitchen president ego one n'afọ bilion one ihe a na-eri ọ bụkwa ndị mmadụ na-adachi o nsị Jagaban ọ ka na-ata anụ that's the question. Kedu ihe ọ na-eri kedu presidency wa nna nsogbu dị n'ọchịchị anyị corruption dị na ha na-ekwu nke federal nọ nke dị na Igbo bụ nke opụta nje mgbe projekti egbotere anyị finish ịmana even House of Assemblies na all the states na-eme ihe a Senate na-eme for on your mandate we shall stand. Every House of Assembly na on your mandate we shall stand with the governor. Omonye na-ajụ question nke ha nwa kwesịrị ịjụ question masisi aha ajụkwụzi because ọ bụ na gọvanọ visit his own way ndị mmadụ even ọ bụrụ ndị press bido ịjụ ajụjụ onye isi na ihe isi anyị ebe n'ime ezi at least it attract attention obodo na-abụ gọvanọ na-ejezi ọ jụọ ese ọ na-eji ọ na-atụ egwu mana kịta nobody asks abịa na Anambra State o nwere ndị a na respect before a na-akpọ ha ndị League of Anambra Professionals lab mgbe Peter Obi na-achị ọchị ọ ndị a egbe obere ihe ha na-ajụ questions because ihe na-ekwu bụ elis mana ndị a skizi obi anọrigotere maybe enye ha ego ugbo na amam ihe mere nnu ha che na daka na dịka ogbo ọgụ ha che na ozi nke mmadụ dị n'ime ha ekwu okwu mana ego ka na-akwanye ụdị ndị dị etu na bụ question na-ajụ gịnịzi na-eme kịta o nwere ozi ugwu edozi so ife ihe na ihe amarụ dat na onye ọbụla nwakwa na no gọvanọs ahapụta ka ha rụọ ọrụ ana ịdala elekshọn na ma ọ na-erigoro erụha ọrụ eme ihe na ya dị elekshọn so kerizi ihe eme gị na ya alụ ọrụ maka ọ bụ na ịchọrọ ije sineti as gọvanọ ịlụha ọfụma ibilivo na ndị mmadụ ịpụta ịzọ na ndị mmadụ bido na-aga oro mana onye zuru ohi ozu uche etu ọ pụtasị na ọchị ije sineti efu ndị mmadụ asọ onye bụ onye zuru ohi nwaanyị jekwe ịnwudere n'aka inwede go to court efu na nzuzu abaghị anyị n'ụbụrụ ọ dị mma biko anyị ga-apịachi ọnọdụ a site n'isi na ya bụ ihe na-ewutakwanụ ọ bụrụ na a tụrụ anya nnu iwe tee edo ma ọ bụrụ ndị be anyị asị na ya bụ ihe mmiri soji agbago maka na ekwesịrị anyị nwa bụ ndị na-egosi example ndị na-egosi ndị ọzọ ọ ya kpatara o ji tụm n'anya ụdị mmadụ dịka Rochas Okorocha na-abụ na ọ na-ekwu okwu mgbe ahụ ọ na-ada ọ na-ekwu okwu ọ na-atọ na-asị in fact ọ dị m ka mburu ọnụ na-arụ mgbe ahụ ka Chineke mee ka Rochas bata n'ọchịchị prezidenti ka ọ na-megidere prezidenti ọ gaghaziri ọ ga mee nke Imo steeti chia gọvanọ Imo steeti chichaa ya ihere ejum ihu nsi enweduru ihe nọọtụ a na-fepụ ndị a n'isi onye a nche na o nwere obi mmadụ na ọ ga-eme ihe na ọ dịkwa ka Adams Oshomole na anyị na-eso mgbe ahụ na-ebugharị plakad ozugbo ọ banyere ịfụ na ọ bụ eziokwu na a na-anọkọtakwa ofe mee mfechanye ụmụ ihe ahụ na nkata eji honugbu na ọda agwụ ya na mana ihe a na-asị na mmadụ bụ very big disappointment because ndị anyị che na ha kwụ na anyị na ha kwụ abanye ha n'ebe ahụ enye ngaji eji eri ebe ahụ o chefuo na anyị ya bụ na o rukwana mgbe a ga-asị to ya tent o Israel onye ọbụla anọrọ onwe ọ bụrụ na okwute anyị eburu okwute n'aka ọ bụrụ na osisi anyị ebute osisi mbọsị a pịara ya mmadụ ugboro na-abụ mbọsị a gara kwapụta ha na moto yipụ ha akwa obe onye ahụ amarụ na ndị ọzọ atụ egwu marụ na ego ji onye nọ anyị niile nwee biko aha mbụ Mike Onugbo amasị unu ka ihe mere onye mere ibia ebe tikekere ndị Igbo na aha mbụ Chidi Chidera a na-apịachakọ ọnọdụ taa wee na-asụ na m nke bụ ezie na rise up as onye Igbo if you see something adọrọ ma kwuo kịta icheda ka ndị media ndị press maka na ị nwere Facebook ị nwere TikTok ị nwere ife niile jee kwube ya place maka ekweta onye ọbụla ị na-ekwu onye na-ekwu ama na enwere repentance because ọtọzọ amụ Nigeria na-anwụ anwụ maka anyị na Igbo na-anwụ anwụ omodo na-ehepụ iche ọda ihe na-ekwuziwe bụ ị na-ezu oyi a na-etuga afa ị na-ezu ha na-etuga afa gọvanọs anyị ma House of Rep ma everything nwezi onye ọbụla bụzi ntụ na aghọ juru ndị be anyị ọ na-atụ anyị n'ọnụ mana ka eji n'oge maka ụmụ anyị nke bụ problem nweta bụ na ọ bụ na anyị adịghị ekwu ka ihe ụmụ anyị ga-eme because they are looking at us
kele ife posterity jụọ gị gịnị ka ị contribute ka ihe ya ekwu n'Ugwumba TV na ijele session ka anyị nọ kịta kwa nwere idea anyị na-ekwu nke anyị kwesịrị ikwunu emechaa ọ dịba Chukwu ndị ba anyị kene m ọnụ ka emesịa